ọhaneze ndị Igbo ebulu mbata ọzọ n'ụbọchị nketa na-asị na nwoke Bobble mụ na nwoke nọ n'ọya adịla onye ọbụla na mma na amụ. Ofu okwu ahụ kwa ka anyị na-ekwu na nwanne anyị nwoke apụtago wee sị na indeed na ndị a na-agwọ ọgwụ na nwere ha chi na ebe dibịa ya ejije were polisi mee mmadụ arrest. Gịnị meziere alụsị 400 or 200 nwa na osi na o nwere alụsị na-apụ apụ? Unu makwa na onye aghọlị ka agba, onye aghọlị bụ onye agba. Maka na amaghị m ihe bụ na mmadụ si na o nwere alụsị na-apụ apụ, o kwudaziala gị na mmadụ ya asị na nsogbu adịrọ ka anyị nwee. Maka na ije miti ndị Yoruba anụnwa ndị Yoruba na-agwọta chachachacha na-agwọ kpinchọm sọsọ okwu ya azọ ha na bọs mee mistake ọzọ ha okwu na bọs stọp ịmago ya asị ha anaghị wishi asị onwe ka ha si wee gwa gị okwu igbebebere ya atụwa I no go do anything nke ọsị gị wishi asị gị on your own sọsọ onu ahụ ọ gwagoro gị ịma na ị kwesịrị ije ya biko n'ihe imeli ya. Ndị Yoruba nwere ọgwụ, Benin nwere ọgwụ, Hausa na-agwọ ncha. Hausa na-agwọ ncha. Akọrọ m na akwụkwọ mgbe ahụ nwoke mụ na ya nwere problem mgbe ahụ anyị n'ugwu Hausa. Mmago ndị ọya bụ ịgbachalụ keke mgbe ahụ apụtasị gị na ịgbazụ ka abịa bulu pụtata inye gị small space ka ị bịa complete dị mma maka ndị Igbo anyị ndị Igbo anyị nwere ka ha si eme. Oke bịa bulu machine agbagoro agba gbanye gị ezigbote ego maka na ọ fọrọ obere ego dide ewu nnukwu ya ilu ha ibebịa buru alụ. Onye Hausa miti m sị m na awe na ịchọ ka mechie na elu ha ebe dị otu a. Ọ bụrụ na ịchọ ka ife nwoke ibulu mechie na elu na ya adị aka ọ pịasasị ya n'ihe oyele gị 14,000 because the man felt my pain that very day. Si mba na nwere ọrịa eji ụmụ ihe anyị you just let go na Chukwu weta nke a ya weta ọzọ. Ndụ ka dị. Keke bụ ihe na-ewu ewu. Keke ewuchabeghị na nwanye ka ya bụ keke na-agba keke bụrụ ihe ọfụ. Izụlọ nga enyi mgbe ahụ ya wee paakị ya keke mgbe apụta na-ekiri ya ekiri na-enene ya sị na nna gịnị kwado ihe nka ka ebe na kịta onwezi ihe eji ya eme ogo common thing. Ndị gburu mmadụ ibe ha maka Blackberry mgbe ha ndị suru oshi maka Blackberry kezi ha ya eme kịta iPhone 15 na-apụta ata ga-eji ụwa nwayọọ nwayọọ. Tacha m kwune na vidiyo nwanne anyị nwoke unu nọ ihe o kwere garden ndị dibịa na-asị na ha na-agwọ nọ keesi mata ya asa keesi Jpac a emepe na ndị mmadụ anya wee gosi na onwe ihe hachi ngwana na vidiyo a ka ifo. All the Native Doctors Association Onitsha branch join with Asaba Delta State branch. I'm highly disappointed on you all. I'm very disappointed. So nunu nchadi ne team up. We Jpac arrest all the way from Lagos, but Attire na Asaba. Because unu say na Okojo one of you Ezubi. Instead, unu ye woro ogwu unu niile ahụ. Atrịkpa niile ahụ unu nwere ibobo na agụ mkpo. Jiri kuchieru m Jpac ike. Jiri mee Jpac oricha oburu n'afọ anyụ or maybe nye ya ibi size 100. Unu eje wee je na-etufu ego na polisi. Mana unu bụ ihe na-apụta na-asị na unu na-agbatalụ ndị eji ụgwọ ime biznes. Onye arị ego ga-ebie were arụsị je gbaa ọgwụ ego ga-apụta. Onwe na-achụ gị okwu ebie kpesa arụsị eji ọgụ kwupụtere gị ọnụ ọ arụsị asọvụ dị okwu setụ ọrụ gị dị okwu o ruzie na nke unu ga-ejiri arụsị a jiri ọgwụ ahụ jiri menyụọrụ m Jpac anya na Jpac adịghị anụ ihe na ntị ma anyị kwubegodi ekwube. Ọ wụrụ ike unu akụchieru m Jpac ka ọ yaziri ịnyụ nsị till 2025. Unu ejewuru polisi bịa buru ya dị mmiri pụta social media na-ekwu ya. Ọ pụtara na ọgwụ unu ahụ adịghị arụ ọrụ. Ọ pụtara na arụsị unu ahụ no just the more you look the less you see could na-eme na social media ka ọ gịnị. Ọ pụtara na atrịkpa agụ mkpo na ibobo na dudu baba na ike adịghọzi ya. O ji wuzie polisi ka unu ji wee jee nke this time around. I've been very disappointed.
all of you native doctor Jpac arrest. I'm very very disappointed on you guys by not proving your juju. Echekwa ma eze obi si na o nwere mmụọ na-apụ apụ about 250 of them wee send ya you know ọ pụọ kama ọ na ya ha egbuo onye asị ya je gbuo ọ rada kama ọ ya agbara aka wee bata ogbuo onye aka ya dị ọcha n'ụzọ. Echekwa ma eze obi ọ gwara ya last time na o nwere 250 something demons wo zipụ ha anya o jecha kama na ọ ya agba aka bata ogbuo onye aka ya dị ọcha. I was expecting all of you ịgbakọ aka ọnụ tiko demons na mmụọ ọjọọ niile ahụ ọnụ unu nwere send ya to Lagos ka o je strike ya Jpac ọ bụrụzie nke bịa wuru polisi wee buru ya. Ya wụ na ọrụ ku na-eri ndị be anyị all this while ikpere onwe gị nwa dibịa anya nzu and na ị na-eji ọgwụ gị na arụsị gị na ike ị nwere eje anụ so onye a na-achọ okwu ọgụ eje na-agbara onye eji ụgwọ ego ya wee pụta o ruzie na nke gị ije kpọọ polisi. Anụrụ m ihe niile menu orusi wee jee arenjie achọgide Jpac tiri ejidi ya kuchie ya bunata Asaba. O tekiri unu many days to achieve, but unu put online unu anasị anyị unu na-agwọ ọgwụ eji control client ka a na-akwụ ụgwọ. Ọ pụtara none of you na-apụta on Facebook na-agwa anyị na-egosi anyị ka unu si eke ọgwụ a na-control client a na-akwụ ụgwọ. Ọ pụtara na onweghị any of you ya apụtanwu kee ọgwụ control o Jpac ebe ọ nọ ya bataba ka ọsọsọ ndị client ka ọgwụ unu a na-arụ ọrụ. Onye mecha ozugbo akọmandị ya ọ na-akwụ ụgwọ ihe a na-aga. O ruzie na tọọnụ nke Jpac unu kwesịrị iji atịrịkpa na agụ mkpo kọntrol ọrụ m Jpac kpọdata ya na Asaba kpọdata ya na Ọnịcha kụchieru m ike unu wee jee kpọwa polisi na-ewesti ego je na police station na-eme mkpọtụ. Unu eje na police station unu na Jpac a na-akọ ọnụ anọ m oge emerụ call naanị ka unu na-aba because ihe niile na-eme na social media anyị na-receive first class information mana anyị bịakwa idokwa ahụ ka onwe ha ịnọ mana na unu si aba na police station unu ma onwe unu ya nwa bụ Jpac a na-abakwa n'onwe ihu na emenwu emechi osuo na wee gaa Jpac apụta na nwa nnọọ je na ọ na Abuja na-akụ just like that. I'm very very disappointed. Oge ọrụ na-apụta on live video wuru kai na awụkasị everywhere wuru kandụ na-amụgharị everywhere tini ị na-awụrụ ya arụsị ka o ji ọ pụọ ịgba mkpọ na ana ozi na nke Jpac onwe ihu unu menwu unjọsụ na-edisivu ndị be anyị unjọsụ na-eri ndị be anyị ọrụ. Ọ ụmụazị ya na-esogharị unu ike ka ebere m na-emere because it's obvious unu ncha na-eri ha ọrụ unu ncha ji ọsọ wuru ha nnọọ na-eme ka o si su unu si ha na unu na-ekeri ha ọgwụ sọnsọ ihe unu ma unu esi threaten mmadụ sọnsọ ihe unu ma anyị pụta Facebook na-akọ ọrụ ka ụmụ nwaanyị na-aba mba ekwusasị okwu everywhere. The worst mistake unu ncha niile mere ije mee Jpac arrest unu just wuo onwe unu n'ana because that arrest was very very unnecessary. Ekwu maka gị on Facebook na-aba n'ihu a na-ewe gị mana unu na-ekwu maka others since na-akparị men of God akparị many people mana ekwu obere ihe about you ihu a na-ewe gị nwa dibịa. Ndị na-emetere ebere ụmụazị unu na-aghọrị na-eri ha ọrụ na unu na-agwọrọ ha ọgwụ because it's obvious not those things owo nke na-arụ ọrụ all those things will just abracadabra. Make sure you share this video after watching. Ka ọ dịkwa ekenekwa m onye ọbụla na-asị na adịla Igbo niile mma biko na ishe na vidio anyị na-akwa gị na subscribe like na-agba ile notification gị na ghọta gbela notification ị na-eshi ya vidio anyị
na drop na like na drop your comment na like kwana the video ka wee nwekwa ike na-enwekwa ohere na-ewetelu na anyị na-afụkwa kọl unu. Ọ dịrị izi mmadụ ibido from 1 igugide 1 gụọ 200 gụọ 300 gụọ 500 gụọ 1000 gụọ 15 gụọ 2000 gụọ 25 gụgide gụọ 8000. Anyị na-ekene unu na-asị na unu na-agbanị ọsọ ịtụ dike na nke o mere ome ọzọ ọsọ nka na everyday mpụtakwa n'etu n'isi unu na-agbanị unu nwụfe ike mee ọzọ. Kenecha m onye ọbụla na-asị na ọ ya dịla Igbo niile mma. Ngwanụ anyị enwere mgbe ọzọ.